nwa onye Igbo kirie ife omume nke nna-achọ izukọ kịta. Ka ihe nji na-egosi ife omume maka na ọ na-adị mma ka onye ọbụla na-agba mbọ. Ife eji mara ndị Igbo agbam mbọ na alụlụ nke a na-akpọ ọkpụkansị. Ọkpụkansị si na ọfọ nna ya nyewe alụ were aka na abụbulie mee ka o soro onye ebu ife enwe o wepụrụ nkolopụ obi. Ọ sịrị na ife o na-ebukarị ya, ọ sịrị na chi m egbuo m ma ọ bulie na-aga. Kirie ya ọfụma, ị ga-afụ na ife nwa wee obere alụlụ. Ife o bu ka ya na ibu ife lu ugboro 5 ma ọ bulie ma na-aga. Maka na kirie ya ọfụma ka ife na-agwa ya